Nobody anyị ekenekwa m ụnụ biko na o nwere old video Jpac na-efegharị n'efere mba ụwa unu mana mgbe ahụ na Jpac unu na video ahụ unu ejikwa aka unu confirm na mgbe ahụ na Jpac enwere swag. Jpac amara ihe ọ na-eme maka ọ na-alụrụ ndị omenala ọrụ. Ọ tachachaghị ahụ mgbe ahụ dịka ihe kọnkịrị na-achọ ịtagbu. Anyị na-eleza Jpac ete ma na kemgbe Jpac accept Christ as his personal Lord and Savior na ihe adịghị na ya na mma na-elipụtazi ahụ na-elizi n'efere nkụwa. So ndị ọbụla na-achị attack Jpac because of this video should go ahead and do that, because now everybody has their days of ignorance. I will not dispute the fact no Jpac here. Man, ihe na-agwa gị na is that ịdị busy na-akọ maka Lazarus nwụrụ anwụ ịmara na Lazarus etetego n'ọnwụ. Biko ndị be anyị kaba na-arụbụ nne video na-enecha kaba arụ subscribe on the channel. Please subscribe chekwa notification gị nke ọkwa ike na-enweta notification mgbe ọbụla eche video fụ ngwara na ụmụnna. Ana m ọrụ maka ndị na-amara nka nwere ohere advertise ọrụ m. Ana m eme video, ana m into keta eji m ọrụ for like coming days na anọ m ọrụ real estate. Ka ndị na-amara ndị na-doubt ya na-asị m go and look for work eji m ohere asịka ngosi unu. Ana m ọrụ ị na-anya ebe a ifu n'ọrụ ka nọ ihe ndị apara oche drone maka ndị na-asị m go and look for work. Ya uno mmadụ kịta ya ọdụsi ụna ọnụ ndị Igbo anyị ọ vidio ka mba ịbịa na the house. So ịchọrọ ịbịa ebe go ụnụ bịa teele anyị ụnụ ndị be anyị na-alụ nke a bụ ọnụ na secured place necha ya alụka alụcha kịta mecha vidio ya kịta ndị se ndị eli onye nwe ya onye mbalansị mma awa ọlụ ka nnọ ihe a. So ọlụ dị n'iche ka ọ dịnụ kaba arụ mgbe na-esi vidio subscribe ka ọ dịnụ. Apụtara m otu a wee fụ kọmentị Jpac okwu amị on. I was so happy. Attire na the message sink na is empty mumu brain. Me posturu no message ebe Jpac ya nobody ife bobo ka onye akpiri ego. Jpac iso na one of the problem anyị nwe na entertainment industry. Ọ bụ na ndị mmadụ achọrọ ịgwa ya ka m gwa gị inwe ike isi onye ka mbụ mana ka m gwa problem inwe ifo ngwazi onye mbụ. Problem ọ gị nwa gba akwa ọkụkọ na anwụ before okongwu dibia wee banyezi ya. Ọ gị nwa m gosi ife ịgba ndị dibia na ọ gị bido gbaba ndị dibia na anwụ. Ọ gị bido gbaba fa vidio tibewa na Facebook before okongwu dibia mebie. Ịgbagide ndị dibia na anwụ gbagide ndị dibia na anwụ gbagide akwa setụrụ anyị. Isi na sala ya na-akwapụ aba na nke Ebuka Obi jebe Zion na gozibe ikwu ibe lofa ka ndị Zion wee na-adachi ya ego. Bụ ụsakpulu eke ị na-efe ego anyị nwere efe ego. We have been in entertainment industry. Yeah, 20-something years in entertainment industry. Minus social media, nobody knows you. How many shows can you go? How many states can you go organize your show? We started entertainment with one-on-one in a body state. You can only have a name. You will draw some one-on-one. See a coyable comedian as a more Bluetooth. Almost first person, you be have a native daughter when they make comedy. I can Japan comedian as a more Bluetooth because I was as a more southeast when I was a student. Okay, I bet the names if you have a name. But the video, I know a video here. I know me as a game, I know me free. Ndoga jada share ye go far back. Mgbe coronavirus. I na eme for phone. Mgbe enwe dum page. I get me. So omo ye page ya bụ ndị masị eze m page. Gị nwa na-achụ ego. Anyị ma na ego social media ka ị na-achụ. Mana ọ bụrụ ihe mee n'obodo. Otu ihe mee n'ọba. Eji ihe belelu ndị ọba. Iwere emebe advertisement church. All the wrong. Is one of the bad politicians. Ma na-ekpochapụ ndị mmadụ na Igbo. Jpac isoro ndị ekpochapụ. Because na ife no be that cause confusion or they na chebi again ife ibia na recondem nka ije iwere ọnụ nka kwue ka iwere ọnụ nka kwue nka. So Jpac ichi wetelu m ọnụ igwa m achievement gị gwa m ihe imego entertainment industry igwa m musician ọ na-ekpo ngo kwụọ ụgwọ igwa m comedian ọ na-ebu ya colleague igwa m mmadụ ọ na-ekwunu go ụgwọ ọ bụla ire agagharị na-asakọ ndị mmadụ ọ igwa m ihe imenwu n'isi onwe mana before then onye ọbụla na-achụ ego chụba ego gasịrị na advice ka nye gị mana ọ ga-echozi ka ọ bụrụ saga. Enwere m time for saga unu ma ndị na na-eme saga. Then mmetiru Jpac onye mumu a
mgbe ọ na-akọndem ndị ụka nọ agụụ gụrụ ya agụụ chọ ịtabịa mgbori afọ wee jekwa ibelizelu ndị dibịa si ebe a wee gbagote wee nachi akwaba to ndị ụka ka ntị ilu unu vidiyo ka unu na-ekwu mfu ife ukwu n'ọnụ ya na ọ bụrụ m ukwu. Ndị be anyị ekene m unu, anyị abanyego n'ọnwa ekeresimesi, ọnwa anyị ga-erote maka ọmụmụ Jesu Kristi. Ma n'ime ọnwa ekeresimesi a, biko o nwere nchọ ka ọ baa na ntị onye ọbụla bụ onye Igbo. Ọ bụ na ị bụghị onye Igbo, chọọ onye ga-eme gị ihe interpret, because aga m asụ ya n'oyibo n'Igbo ka m ga-asụ ya. Ife ji na-ekwu okwu a bụ na iwe na-egwe m, a na-achọ ka anyị netụ ya ọnụ. Onwe ife ịmụ ihe na-etinye by sharing and by commenting. Biko ihe nchọ ka anyị tụnye n'ọnụ bụ ife anyị na-aka n'ụlọ ụka, anyị na-akazi ụka ka ya na-aka ego. Kedu ka ị ga-esi jee chọọchị tinye nwa obere 500 naira n'akpa, ị ga-eji gba transport were gozo ṅụọ mmiri ma ọ tara nwa gala dịka agụụ, iruzie n'ụlọ ụka na-emezi achọsị inye onyinye, a na-aga line by line, and that one, as if that one is not enough, agachakwa line by line apụta asị ndị 1000 pụta one side, ndị 500 pụta one side, ndị 5000 pụta one side. And onye na-enye n'ụlọ ka aka ntụtụ anya o ruru 10. A na-ekwu na a na-enye tithe and offering 1, a na-ekwu na a na-enye offering, that is 2, enye ndị ihe gara nke ọma for that week 3, enye onyinye for church building support 4, enye onyinye for ndị orphanage 5, enye onyinye for seed 6, enye onyinye nye special offering for missionary offering, that's for pastor 7, enye onyinye o nwere ka nyegide edi tired mụ nwa akpụgo m brain, ọ bụrụ maka a ga-erisi ụdị ọrụ a. Bọsọ ọbụla m kwetara mmege chọọchị, m nwere 50 naira nchenji into 10, ebe m nso na ka enye onye 10 times, enye m ụlọ 50 nyezie 10 times onye unu chọrọ, because ite na mara ihe na nwe ya abụrụ joke. O nwere chọọchị njere ụdị other day, anọ pastor na-ebidokwa asị na take the raise money for the church, ebido irezi ego, akpọgide enyegide onye ihe dị na onye bụ 50 10 50 10 50 10 50 10 20. Pastor ga-enọ ebe a wee baa. Kedu ụdị onye ka ụdị onye dị ka ihe na-enye onye kwuru na-enye ụdị onye a? This is not for God. Ọ Chineke ga-ede 20 naira, Chineke ga-ede 50 naira. Bute Igbo onyinye na chọọchị hụ ihu na ana na-ajụ biko onwe onye itinye ego n'akpa ife onye nwere ka ọ ga-enye. Mana ihe na-agbazi m ara na-agbawa m obi nsụsụ ka anyị ọbụla tụọ enyi ọnụ. Kedu ka ị ga-esi tụba ụtụ ịrụ chọọchị, tụọ ụtụ ịrụ school, that university, primary school and the nursery school, tụọ ụtụ for hospital, only for you to realize that na ihe ahụ ụtụ ahụ ị tụrụ gị nwa bụ mmadụ ụmụ gị ama agawuzie just because you are poor, maka na ị dara ogbenye. Ndị gara agụzi akwụkwọ na-ebu ndị ọgaranya, and it be teach school fees so high in such a way that na the poor and the poorest can't even attend to your school. That is very bad. School ịtụrụ ụtụ sonye onyinye ebe the school fees 1,300,000, 1,500,000. Poor man neneneteghị ọ gazie to local school ebe a na-akwụkwọ akwụkwọ 1,500 or 2,000 just ka nwa enwe ike gụọ akwụkwọ. Is it supposed to be so? Gwa m ihe ndị pastor ji wee so much monetary conscious ka ihe ha ji wee like ego, forgetting that Bible said love not the world and none of the things that are in the world. Anybody who love the world, the love of God is not in him. What I'm trying to tell you is that unu beneta aka eturusa attacks ụmụ ogbenye na church. Jụọ kwa onwe gị ajụjụ na nwa ogbenye na-enye gị ego iji ego private jet, iji ego G-Guard, buru escort na onye ahụ origo nni. That is not how things supposed to be done. Ụmụ ogbenye atọrọ gị otu igo G-Guard, buru security, private jet, they are suffering while you are enjoying. Ndị ọcha wetara anyị religious, ọ bụrụ kwa etu ka ha si gwa anyị o. That's why I love Israelite. Ndị Israel wetara anyị the religion, they say like this. Ndị Israel na-ebu Bible n'aka ekpe, buru egbe na the other side. Ịchọ peace, enye gị peace, ịchọ ka agbarie. Mụ amara okwu ihe o, unu erize ndị mmadụ ọrụ. Nke latest na nna ha afụ na very very annoying. Kedu ka Fada Mbaka, you call yourself a man of God, an anointed man of God. Kedu ka ị ga-esi na-eme bazaar, ịkpọ the whole politicians, kpọọ Peter Obi, kpọọ Hope Uzodimma, kpọọ somebody representing His Excellency Muhammadu Buhari to your bazaar. Aka na-ekwu i were microphone nye Peter Obi na force ka ọ kpaa afọ ego na public ego ga-enye
Mbaka Kanjuage, are you a politician or are you a priest? If you are no more a priest, tell us why Nebros is a priest. Can you declare you with intention for presidency? Or can you declare you with intention for governor of Enugu State? Then they get do that. For politics, man, career, idoro mass. Lead them to Christ. Let them give their life to Christ. What I'm saying at churches now, what is the church you got by saying, thus said the Lord, they talk as naked. When the church you got by saying that the world is coming to an end, repent or you perish. Or when the church you got by saying, give your life to Christ. No. I got say the highest money is the highest person we know. Or then I better not complain for politics. Politics are even more better than the churches. And we tell God the highest cathedral. Yes, all them the highest cathedral. Get another the church. They had a requirement. And a requirement. Because they can't buy any. The thing is, on the Rimunafo, honestly, on the Rimunafo. That's when you see that I took on to your work. Only on a tea. Where get if I to learn you a man or then a man. I'm not in the moon, I'm not in the moon, because Yana Kazaka, Yana Kazoka. Yana Kazana, Yana Kazoka. Okazamana, a marriage to Werenzu, the other ones who go on more. Because if Dibia, away care in a Pugego necessarily. Dibia bears no Dibia. On a Pugego, man of a bosom, what I go and say, I'm not at them, my dear with Telemago. The money that is Dibia. Here can the pastor says, well, Fueconania. Bible said that at the last day the perilous time shall come where men will be lovers of themselves, men are lovers of God. Let us stop blaming our government. Let us start within ourselves. Christianity in Nigeria are messed up. We are in Aka. We are here in Aka Bego. Oh, the last one now the church in Ngara. I say raise your tithes and offering. A POS na church. Even the white men with that are in this ministry, with that are in Ozioma, the way Nigeria say you in fact, Ogo say that now never their life and their mind is not even in heaven. Not to go when they are the paradise and they do it wrong. The POS, they phone number and ask Lord's card, 3 million, 4 million, 100,000, and they know in members. Church and pastor and they call for when the members name they can show. Oh, I came the other day. I say I'm the change of 10,000 put one side, and the 5,000 put one side, and then never the out of here. But that when I'm on a hag, you go. Who that is not the man who go? Who that is not no work? I let you go. I have got all in India. Who will go send them a poor bracata. All the glitters are not gold. I don't know how. I don't know no. All the glitters are not gold. The West now for religious in Nigeria. In fact, I don't in fact, I'm even not sure now because the kind of Ahmadiyya that will strike you people very soon now. Because very soon God will release Ahmadiyya that will change one by one. I don't know Ahmadiyya Monkey roasting, Monkey August very soon. The wheels not tax you more. That's true more than not even more. Eh? Gurumoto. Only the radio in Europe and the worst thing on the pastors are very wicked. Most of the pastors they are very wicked. Those so-called reverend. If you have you know fully well not something on a motor. If you know when you are, when you go to Ocean, and lose a wipe at the bottom, but also don't go be the motor. Chinaka own alcohol. Thunder nine go fire one of them. Very soon. You will not repent. I'm MC Jpac. Yes. I don't mean to please anybody, but I'm saying this. Kunu Morako. Sit to any for honor. The thing is, I'm not Igbo. Twice actually go na I true go monta. Only my business na hagan koma or drop post will pick your microphone. Come back nonsense, snatch kuku. Where go ku? Came in on Buchuku. A business had that on pick here, so one stop, mepe. Obviously, or boom, or general phone talisman, tea, India, ring in Aka, or Macan to Anta, or got na married that on a church, abroad salvation. Name and handkerchief and da abroad no salvation.
Prophecy without solution is nonsense. When you prophesy, make sure you prophesy with the accurate solution to the prophecy. Stop doing abracadabra to people. It will not help you. Just because you need to remember. Some the end you go came for self. He never in a church self. Even self Dibeka was him. So-called small bishop again useless nonsense. Brave in the Nando. If you now remembers an idea, if you now remembers an idea, Chineke ya puno oku. Chineke ya puno oku. Omunesha chuku ya puno ono. Una posunu mo ego. Though I don't even blame all poverty. Agwu be sure. We kule go sna agwu be sure. Because now onye ora asipro be go dey. Onye dey the church now and then we problem. It is like solve one problem. Come and solve the problem. Another thing Iji nye kwa counterfeit. Chegari ani iwe Chineke na abia. Iwe Chukwu na abia. And the obia oge si from the obara unu. Ta do unu wine. To umu unu. Wipe for family unu out. Unu ji afa Chineke egwu wayo. Chineke kpọ unu ọkụ. Ya kpọ unu ọkụ. Onye ọbụla ji afa Chineke egwu wayo. Thus say the Lord. While the Lord did not say anything. Gawu will die. He that has ear, let him hear. After Ibara, this month of December, Gabriel Ndi Igbo Obuna, onye Obuna, afọ ọma, afọ Jesus. 2019, aga egusi anyị wayo, onye ọbụla bụ onye Igbo ga-anwe ihe. Ọ ga mara iwere Bible oge jee n'ime be gị, sape gụọ, Chineke anụrụ olu gị, zaga ekpere. Kama ya makpu n'ọnwụnwa ndị ụka ka wukwa n'onwe 2019 all of us I ga-eme ya na kpọ revival kwụsị ịmakpu anyhow ka Chineke wike napụta anyị because the kingdom of God is at hand. Thank you very much. God bless you. I say remain your humble homeboy MC Jpac. Ndewo. Jpac ọkwụna anụghị ihe okwu ịma na Christmas tesi aka mgbe agụụ na chinarịa mgbori afọ ka ọ mee vidiyo ana anyị nọkwa n'ọnwa Xmas ekeresimesi agụụ agụbagokwu ya so ọ chọkwa ka ndị Zion ministry tụalụ na ego biko ndị Zion ana m ayọ tụalụ na ego n'ife o ji eri nri mana Jpac bive chọọ ka mụ na ikwu okwu na social media ka anyị kparịa ka anyị mee saga eju onye mbụ Ejuan to the family doctor, Etago, Mayambo, Etago, Ejua Kenselogy, aka Buigwa managing Boya through Mbomamboma operation. More Buyana Bale, Etago with my personal car, Jua Kenselogy, Buigonyambo, Kowale Yonyambo Fuma, Makoyana Moramadana Buya. You talk with Jonku HBO Yobodo. Is any comfort on that above Uncle HBO Yobodo, you poke again. That be entertainers. Video comedy na abụrụ maka ego na-eme show back to back ihe gwa m show n'ime go Jpac ejuano ya mbaba ịma ya mbaba as a comedian ka ime as a MC imiti ya mgbe ọ nọ na school ịma ọ ka ha bido jụọ ya ijego no yam content frater ijụọ ya ịchọkwuzi ejua top O wee ọzọ top O le plate makwana le plate makwana nwe plate na afia ịchọkwa ijua MC Yomiyo ndị na-agwa ndị nọ na social media ndị a nwere ike ịkọwarị onye mbụ gị na ndị akpasịzi nkata ịchọ mụ na ya kpa ịchọ ijua Sludog ịchọ ijua Fancy Papa ịchọ ijua Hype MC ihe ijua Old Man ịchọ ijua Slim Brand ịchọ ijua Blackface ọ bụ na iji contact Blackface kpọọ na phone si akọ ewe eze mmụọ Bluetooth far back na agbakọba park far back na shouting ije shouting welu nwayọ na-agbagharị welu nwayọ Jpac welu nwayọ biko ndị Zion tụọnụ Jpac ya ego na agụba gị Christmas ka nọ anyị nọ bụ ikwu eziokwu anyị nọrọ ifefe onye ọbụla abụ m core Christian amụ na Christian home eje Bishop Kada Seminary Ọka abụ m born Anglican na na-ejesi oke ike ihe anyị na-ekwu bụ na omenala ya adị ụka adị onwero nke na ha na-abụ n'azọ mmadụ ejizi na ihe eme mmadụ wee na-eme advert emekata
isi na ụka sị na ụka ike adịrọ n'ụka emekata isi omenala sị omenala ike adịrọ na iche ịkọwalụ ndị mmadụ ihe ịkọwalụ ihe bụ ụka iche ịkọwalụ ihe bụ omenala ịkọwa ihe bụ omenala adịna confuse na ndị mmadụ tụsanụ meseji